Ọhaneze ndị Igbo kelekwa wọd biko Igbo bụrụ ụzọ bụ ọzọ bịakwanụ na akụkọ Adam. Bịakwanụ na gịnị na akụkọ Adam. I just love the fact that yes, truly na ndị mmadụ ebidogo fụwa Mathias for who he really is. I just too much thank God because now this thing I'm preaching is beginning to yield fruit. Unlike his fruitless movement of this omenala buze okwu asị na ọnwụ na ihe dị na create. Our message is carrying weight and people are beginning to unmask Mathias for who he really is. So gị chọrọ iripụ ihe niile so gị, and to make this thing work, to make this issue worse, Mathias na-asị na ọ na-enyere ndị Igbo aka, but he is busy enriching himself. I told you people, I could go me several days. You people will wake up one day. People will wake up one day. Mathias will go family relocate him. And this is no issue of potential accident. Ndo to Jesus you can care since ndo to ya nwụchalụ na accident. If you go kwa na main road more kwa ndị nwere accident also. Most times when I like ihe na like Ikechukwu na na-eme ihe onye ihe mere o wele amala ihe. Mgbe anyị na-eti mkpụsi ya na stop mocking ndị ndụ ndị na-abụrụ na support agwa m na one day Mathias display ozu mpa gị na mma gị nwụrụ na accident ma ọkọ ha kpọọ ha ndị Jesus no mere ihe dị. He will do it. And I say na gidi. Now let me tell you people the reason why Mathias has been unmasked, and we so much thank God that people are beginning to see him for who he really is. Then in this post, Mathias put 2 days ago, a day ago, in less than 20 hours ago. Or there, please, Chineke, if you are in Qatar, please reach out to me. Please, or the phone number adosa. Na obono ndị no Qatar ndo tie no Qatar siri. Mbosi ni ko je mepe ihe nwana branch n'obodo Igbo, mepe nka UK branch, mepe ndị mepe chicha na Nigeria kede ebe ọ dị. Mgbe mepe Port Harcourt branch ka nna agwa ha that man unu ji we me video mgbasa, that man unu ji mele secretary ko the chairman Port Harcourt branch na nwoke aka Mathias bụ ekpere ma na ofoko ezi mechi da church bukele ego wano yi mechi gịnị na-eme today aka na ekwu Port Harcourt branch ọtọfụ ndị niile anọchazi total ego mmadụ one ka enye goal aka so far since this year. How many times ka Mathias pụtago si oke tata na anyị na-ejekwu ndị widow na anyị na-ejekwu nda na anyị na-eme nke ọzọ. Everything is all about gịnị. The programming is now enriching him more because na gịnị me n'ihe a na-eme anazi enwe isi. So mgbe o made that post, now let us dive into some of the comments because unu ọchị gwa ga-echi ọchị. This first comment wee sị ụmụ Chineke kwa, I thought you will say ụmụ ọdịnala. So I thought you say no ụmụ ọdịnala because each day that people are beginning to unmask Mathias for who Igbo the whole commenting on there. The mother for who he really is. You cannot pretend forever and you cannot hide the truth forever. Another comment we say, Mumu is rising on your body every day. Why can't we say Umu Ordinana? Ade Zion Bros. And you can say you want open branch for Qatar. And you can say as a man, do you need a pickup? I say as a man, don't need the pickup. So good now. People are beginning this feel like this comment was this comment section was so hilarious that I didn't see number. Then you think that is all. Mr. Right Wesia, did you say Zion Ministry or Qatar Abeg? Are they Zion Ministry now for this program? Are you looking for address or what? Are you looking for address or what? Onyo menana. Mathias ejidiga na nne na Igbo lepo few. Mathias ejidiga na Igbo lepo share on a real estate. Akwa onyo menana. As onyo menana, are you entitled to be selling land? Because it now encourage say listen ancestral lands. Say mezina nkasin enweleba na o imago. Obono imago ejelewe mani niile na main road Mathias lekpo share na answer.
ọmụ na-agazi from city to city ihe ọ na-emepụta ozi ndị obodo na-enwere ihe unu ka agba ebe anụ nwa fence then ebido lebe. That's o ji wee mee nke ome o ji wee hukuo ya mgbe ahụ o ji mecha jee gaa na Abuja. So ka emekwa nke ọzọ. Onye nke asị we no go rest this weekend be that o. Onye nke asị wetin carry you go there. Onye nke asịkwa you belong to darkness and I belong to light, so stay clear, military zone. Mathias say kedu ihe mere ndị mmadụ biko na and this comment, this the kind of comment dị ọbụrụ comment ya bịa ka izbe ọ naghị ya delete. Over 200 comment, 180 na-akpali gị. Then onye nke asị my brother I dey Qatar, if I go do the pastor for Qatar branch I go send you the number, let's do business. Akwụnụ n'afọ. Onye nke asị are you in danger in Qatar? Ka bụ nke mfozi like this isi wee chee ekobom. Are you in danger in Qatar, Mathias? Onye nke asị this one is looking for connection, ha dey play. Okwu n'afọ. I keep saying it. Anda ninda n'izuzu ya unu ya kpọtọ ka ebe Maazị Dibia nọ today. Ka Maazị Dibia ebe ọ nọ today. Everything is a program. Ka ha use ndị mmadụ nweta ihe ha chọọ. Mgbe Maazị Dibia kwugide bidozie travel wa. He first made sure that na name no wele aro bi na agụ ahụ dị ekolo ahụ. Dosali ya big man zọcha ya ọkwa na Lagos, zọ ya peta zolichacha everything. Obulize yo na ever since that day oje abroad Maazị Dibia na andagalize ka onye nkwu na-egbu. Na wa dị mma, patawa dị mma. Use ndị mmadụ brain ndị mmadụ cash out mo you people bụ ndị defensive na pastors n'ọnụ. All the committee go preaching nke because it's been a long time for the Maazị Dibia that social media. One day ona aka Mathias Ezeaku'S na. Then onye nke asị I'm in Qatar. Amanzurum to be precise, close to Metro 2. Onye nke asị you don't open branch for Qatar, our ancestors don't they travel. People are beginning to unmask Mathias. People are beginning to na ine na anya n'afọ ndị mmadụ na unmask ya. Onye nke asị ụmụ Chineke isi ebe kwa. I thought you said there is no God. You only believe in your ancestors. It is simple. Ụmụ DH or ụmụnna or ụmụ nwa ịnụkwa ụmụ Chineke. Then another one was, what is the problem? You will definitely have yourself to blame. Later in life, you will know that Jesus Christ is the Lord and personal Savior. Another comment is, are you missing something, bro? Waiting be Qatar Bikon, Abinwe Kuku, and Amadioha. Onye nke ati ebe ọ na church. Onye nke ajikwa, you want to open a church in another man's land. Which country be in Qatar? So you want to open this is another one. You want to open a branch in another man's land. Obodo ahụ eji enye ụnụ ọkụ na-eme nka eji wee na-enwe newborn baby ise na-enye $5,000. Gịnị. All these things ka ihe afụcha. Then another one say, which area are you in Qatar? Onye nke asị, I'm in Liberia. Do you want to buy market? Do you need help? I am Zionite. Ebuka. What God cannot do does not exist. We move ahead. Onye nke asị ya good luck. Onye nke asị any updates? I am in Doha precisely. Mahakwa ndị Igbo wee sị ya, I am in Qatar. I am a Zionite. Nwa prophet Ebuka. Also Jesus Christ is my savior. Guy man. Now pick up you dey look for as a man. Mugu wetin carry you go Qatar as a man. Even the mother na kpe. If I can do mmadụ si ya unmask Mathias. It's just a shame. It's just a shame. Then I say so that you will preach sense into them, but you will be very busy that side because bill to pay plenty. Not like Nigeria here that somebody will have time to sit in a house doing 40 days fasting. He has gone to dig his own gold. Did your ancestors live there? So many things Ghana that video. Okuno can have. Kunu megin enough. If you can follow Mathias, Mansigi kwose. Mana one day you will look back. See onye na-atenwu floor. Onye na-atenwu floor na church ya ebe ọ na-eme headquarter ya. Headquarter ya ebe o siri bido headquarter. Ime nwere ya tiles, ime nwere ya floor.
ọ dị ka onye ahụ enwere better plan for you. Imenwughị ya ties mee ya ka ọ dị mma. Onwe ihe bụ na despite onwe ka ọ bụgodo renting ka ị na-eme ya. Churches na-rent so many buildings ha ji eme church, mana they will do it ka ọ dị mma. Kedu omenala na ụzọ eziokwu preaching ị na-eme that can last for 4 hours? Or can the by see eme? One day you will look back as a follower of Mathias Ezeaku'S. How have you been fooling yourself all these years, allowing a boy to deceive you? You go and check his live videos na church here. Habido with 300 people. Don't know the akita, don't know shana halu 80. So if you don't know they are busy going down steady. Because you know the after nataha. I na nyelu na aka weten. At the end of the day, pastor bụ sọsọ onye na ụmụazị abụ ndị na progressing. Sọsọ ebe ka nwe followers bụ online. Mana ndị online apụtakwa na ka eme ihe physically ụlọ ịma afọ ha anya. Then what then is the need of gathering those crowd? Ka ọ dịkwanụ.